N'aka ụwa nke mgbede a, abụ m Austine Nwabueze. Taa bụ Tọzdee afọ ụbọchị 18 nke ọnwa nke anọ bụ ọnwa Eprel n'afọ 2024. Ngwa sonyere anyị n'isi akụkọ. Aka na-achị Enugu Steeti bụ Dr. Peter Mba agwala ndị ji ọrụ ụlọ akwụkwọ ọgbara ọhụrụ ahụ akpọrọ Smart School ga-adị 260 n'ọnụọgụ ka ha gbasoro usoro ọrụ ha ji. Onye isi ala Tinubu wee kwuo na a ga-ata ha ahụhụ bụ ndị ahụ na-ama ala anyị nakwazi nchekwa ya aka. Ngwa sonyere anyị ka ọha na-eju, ma chetakwa na ị ga na-esonyekwara anyị na Star Times Channel 113 ya nakwa na Free TV Channel 502. Aka na-achị Enugu State bụ Dr. Peter Mba agwala ndị ahụ ji ọrụ ụlọ akwụkwọ ọgbara ọhụrụ ha kpọrọ Smart School dị 260 n'ọnụọgụ ya nakwa nke arụike akpọrọ Type 2 Primary Health Center dịkwa 260 n'ọnụọgụ na ogbe wọdụ dịcha na steeti a ruru 260 ka ha gbaa mbọ wee jiri ngwa ahụ bụ nke bụkwa adị ntụpọ wee rụọ ọrụ ha gbasorokwa usoro ọrụ e nyere ha. Ọzọ wee bụrụ ịrụchapụ ya n'oge akara aka. N'okwu ya n'oge ọ gara iletacha ebe ndị ahụ eji ọrụ ahụ, ya na kọmishọna ọrụ dị n'aka bụ injinia Gerald Otiji, nke mmụta bụ prọfesọ Nwabueze Mba, kọmishọna ego ọrụ afọ bụ sokwa wee jee ya bụ njem ahụ, tinyekwara onye isi oche nke ụlọ ọrụ Enugu State Universal Basic Education (ESBS), tinyekwaziri ndị otu ileta ọrụ a n'obodo dị iche iche n'okpuru ọchịchị Ezeagụ n'ụbọchị Wenezdee. Ebe ahụ ka odeakwụkwọ nke gọọmenti steeti a bụ prọfesọ Chidebere Ọnya nọ wee kwuo na isi bụ okpu eji wee bịa ya bụ njem ahụ ileta ọrụ ndị a bụ ka e wee mata ka ya bụ ọrụ si wee na-aga. Dr. Peter Mba na-achị Enugu Steeti akwadola ka elezie ya anya ma zụọ ya ruo na mahadum n'efu bụ obere nwatakịrị nwanyị bụ Happiness Nwafọ. Nwata ahụ onye ya na ya bi bụ ihe gbakwasịrị ya ajọ akparamagwa na Anambra Steeti. Nke a wee gosipụta na gọvanọ n'onwe nke enyefeela nwata n'aka ụlọ ọrụ Enugu State Scholarship and Education Loans Board maka ibido ọrụ n'isi nwata ka amatakwa na nwata n'onwe nke ya oge a matara na nwata n'onwe nke ya bụ onye Enugu Steeti, ya nakwa ikwu na ọchịchị ya agaghịkwa achọ iji isi nwata kpuchie ite na Enugu Steeti a. Ebe ahụ ka gọvanọ nke onye nọchitere anya ya bụ kọmishọna nwoke na nwaanyị na ọdịmma mmadụ na steeti a bụ Oriakụ Ngozi Eni nọ wee kwuo na ya onwe ya agaghị achọkwa ka a na-enweta ụdị akparamagwa a. Ọ mara iru akpụ wee kwuo na onye ọbụla bụ nke a ga-enweta na mmegbu nwata n'ụdị a bụ ihe ga-agba egwu nke iwu ga-akụrụ ya, dịka ọ dịkwa n'iwu nwata nke a kpọrọ Child's Right Act. Na nke ya ka onye isi na ngalaba nhazi bụ administration nke ụlọ ọrụ Enugu State Scholarship and Education Loans Board bụ Maazị Peter Nkwọ na wee kwuo na ha dị ezigbo njikere n'ọrụ a, wee kelee gọọmenti steeti a nakwazi gọọmenti Anambra Steeti maka ịbata n'okwu a. Nne Happiness na onwe nke ya bụ Oriakụ Nwanneka Anioke bụ ihe kwuru na obi mapụrụ ya oge ọ nụrụ ihe nwa ya gabigara, wee kelee gọvanọ ịbata wee wụọ ogbo ọgụ. Ahmad Sani Ibrahim nọ n'Enugu azụ ahịa ọrụ ugbo amabụ dịka Friday Nnaji agbaala akwụkwọ megide onye isi n'ọkwa Assistant Inspector General of Police ngalaba nke Zone 13 na-eti maka ebubo imebi aha na ụfọdụ ikwutọ ọrụ njikọ aka nke ya na gọọmenti steeti a na-achọ ka ndị ọrụ iwu wee nyochaa okwu a ka udochia. Simon Ede ya nakwa injinia Samuel Ugwuede sicha okpuru ọchịchị isi ụzọ ka Maazị Ibrahim boro ebubo iji asị wee kwado nnyocha nke ụlọ ọrụ Corporate Affairs Commission igosi ọrụ ahụ
dịka ije ụfọdụ nke ndị mpaghara mgbagougwu ala anyị inweta ala ahụ bụ nke mara abụba na isi ụzọ